Onye Igbo nọ n'ime ọfịa wee buru egbe na ọ na-achọ Biafra, ngwa kpụkọtakwa nso maka mma na-agwa unu okwu. If you like here, if you like no here. Ịghọtago? Ndị Igbo si na-ekwuru ekwu mere ọnụ, anụla anụ emekwazie ntị. Ịghọtago? Na ọkwa afọ adị na-anụ ife n'ime ite ofe na ichiji afọ ntị chiri na-eso ozu gịnị ana n'elu. Na ị na-anya na vidio ma kịta ị ga-afụ ife a nwanne anyị nwoke Buhari si n'iji were atrak gasị area gasị fa chọrọ ije ma operate ma fa chọrọ ije ma operation because of ndị bandit ma ndị terror ma ndị na-ana apụghala ndị mmadụ. Na ụmụ ife m chọrọ ịgwa gị ebe a, I repeat it again, there is nothing hidden under this sun. And amara m ife dị ife afọ ị nwere n'ime ọfịa ahụ ebe ahụ ị nọ na ị ga-eji wee fesinwu kedu afịa bụ ndị Naijiria gọọmenti bọsọ na ha chetara unu. Ama m ịghọta ife m na-ekwu ma ọ bụgoro South East gọọmenti ụdị a kịta na-eme na Anambra steeti. Unu fụrụ ife fa na ha na-eje na Anambra steeti oke n'ọfịa ngwere n'ụzọ. Na kedu ife m ji agwa gị ife a, akwa ifuru ife a kịta a na-akpọ drone mapping. Ife ị na-afụ na nwere ike ọ bụ na eji ya wọchị activities gị, you don't know. Ịpụta na social media na-eme mkpọtụ, mbọsị a ga-abịa pịrị gị ka ọkụkụ daizi ọkụ kpachagoro nri na mkpụ ụra. Ịghọtago na wee bịa wee ji nwayọ wee bịa buru gị. Na ị na-ajụkwa onwe gị ndị a niile na-adanị ka esi enweta their information. O nwere ike ịbụ mmadụ, nwekwa ike ọ bụ sef na a na-amonitọ ha mana ha marọ. Etu akwa kịta na isi wee nọrọ na-ekere ma buga that na ịbụ a strong man, yara ama na ama ebe ị na-eme ife a niile. Mbọsị anyị abịakwa nwụrụ gị ka nwa eyi bara n'ime ọnụ. Ịma na eyi awa ọbara n'ime ọnụ, ndị na-achụ nta chọọ inweta eyi achọwagoro ọfụ ebe o esi wee gba ọsọ, eje na ọfụ ya fụ eje fiachie ya. I don't know if you get my point. Then ejebe a na-afiachie ya wee bịazie n'ụzọ afọ o eji wee o ji eme ọrụ wee chebilu ya. Etu a ka ọ ga-adịkwa gị nwa kịta bụ nwa okooko nọ n'ime ọfịs na ị na-azọ Biafra. Yes, etu a ka ọ ga-adị gị nwa. One day now, one day fa akụkwara gị aka isi gị epe mpe, ama ajụọ gị oyi, ịkpọpụrụkwa. Ịma na a na-agwa gị kịta ife yara anụ. Agwa m gị sịkrat na ọ ya bụ ebugharị ọnọdụ. Na Naijiria mụ na gị na-abụ nọ ebugharị gị egwu. Ọ gị nwa bụ ihe amara na ebugharị gị egwu. And ife dịrị gị ma ọ bụ na ị dị smart dị intelligent bụ gị na ibugharịkwa ọnọdụ. Ịghọta na ife a na-agwa gị because who fight and run away will live and fight another day. Ịghọtago? Ifuru onye amị dara n'ilu agha egburu egbu, ọ bụrụ nya ka a na-enyela nke nke dị ndụ nke nụchara ọgụ nata ka a na-enyela nke. Ọ uche ka eji agba adaka. Gị nwa bụ nwa okooko nọ n'ime ọfịa na ekwugharị nsị m bịa n'ebe nwanne. Achọrọ m ịgwa gị na ị ga-adakwa very soon because of what I know and what is happening. Ị ga-ada very soon. I'm just being honest with you. Ịghọtago? As far as ị nọ na Nigeria, they will catch you. You know distance time, they will catch you. You know distance time, aka ga-ebi gị nwa bụ eze kwudo n'anya. Mark kwa this date m ji mere gị this video. Do you understand what I'm saying? If you leave akịta ị na-afụ n'elu video ma ebe ọ na ọ batara onwere onye na-ama na ọ batara ebe ahụ. Ofe nikwara ewee send ya ebo side a chọrọ ka o jee survey see ma picture video anọrọ na laptop na monitor unu. Ọ batagoro na ya area inugo no because of far away ọ na-anọ. So sound ya nagoro eme inugo no. So apụtakwa nka ngwụkwa gị nke bụ eziokwu ịchọkwa ilu ọnụ ma ị chọrọ no problem. Ekenekwenụ m unu. Ọga ana m agwa gị ifuru niile na-terrorize anyị Igbo aka ya ekwu na one after the other. It's just a matter of time. Ndị Anambra kịta fa na-anyụ anyị na-agba abụọ. Ndị na-eme mpụ na Anambra steeti fa na-anyụ anyị na-agba abụọ. Ask question. Thanks to Governor Soludo. Ịghọtago? Mmiri na-ezuzugharị. Unu nwaka nọ n'Imo steeti, don't worry yourself. It's turn by turn.